que no me está funcionando, weón.
nwa n'abanna nna dị ebe na-amị efesi alụ nna nọsụ ife niile nna masụ ife niile nna sọgịma otu ife a si wee mee anyị na-enye gị ekele maka ebutere okwu nta na Baịbụl ọdụ mma aga na-ekele gị ọdụ njọ aga na-ekele gị anyị na-enye gị ezigbo ekele wee na-asị gị biko doo jeere anyị ebe gbaghara anyị njọ anyị maka ahụ mmadụ ka ya bụgasị anyị wee na-arịọzi gị nna biko lerụ nwanne anyị nwoke ahụ si ebe nọ biko alụmọ dị ya na ndokwa gọzie ya ka o nwee ike ịfụghị ihu na ihu n'ọnya wute ka anyị mba anyị na-arịọkwa anyị nwawa ụmụnne ya ọkwara gburugburu kịta doo nye anyị ezigbo ntasị obi anyị ga-eji nabata nna anyị anyị ekwuru gara ekwuru ife niile alụmụ bịa ọrịa ọfụma n'afa Kraịst bụ onye nwe anyị. Let me conclude the prayer. Hold on. In the name of Jesus. Your name is Lord. Your name is Lord. Your name is higher above all names. Your name is Jesus. Your name is Lord. In the name of Jesus Christ. Our Father and our God, thank you for enabling us to be here this day. From the foundation of the earth, you knew that on a day like this we would assemble. Oh God, to bid farewell to our brother who is gone up to heaven. Father, thank you for his life he lived here on earth. Thank you for every member of family, his friends, and other relations. Thank you, God, for thus far you have helped us. He was not all the way from America to this place. You know why he departed at this time, this prime time. You know, we cannot question you, God, our Father. Thank you, O God, Father Lord. We commit everything we are going to do about the failure into your mighty hand. Pray that Holy to take control in Jesus' name. Amen. Help us, O God, help us. And Father, as we bury him, enable us to look back on our lives and see whether any regrets will come to our lives when we lie on like this on a day like this. Time. In Jesus' name we pray. Amen. God, have your way in every of you. Take all glory, praise, and thank you in Jesus' name. Above all, comfort all that are bereaved, O Lord. Comfort us, comfort us, comfort us. Because we depend on your comfort. No man can comfort us. Like we said, it did not take you by surprise. O God.
Are you getting it from here? Henry Brown. His way, his best friend is this way, son. Are you getting everybody? No, I can't see.
Who are you not seeing? Uncle. Okay, nice. No, let me see. So that we won't catch you. So you come here. Okay, I'm done. Thank you. Are you sure? Everybody. Jesus Christ of Nazareth, onye ezi omume ka a nsọ nri ha na-ebune n'ọbụna n'ụbọchị taa ọbụna na ndụ ezinụlọ ebighị ebighị n'aha Jizọs. Anyị na-ekele gị Chineke ọma n'ihi na ime nke ụbọchị taa bịara mmezu ịnwa mmadụ ya aha nsọ ego onye mara njedebe site na mmalite anyị ga-esi anya ekele gị agbanwe agbanwe onye ndu nke ụmụ Izrel ihe bụ ka ịbụ ọwara ụzọ n'oke osimiri ọkụ na-agba ọdara ọdụm nke ebe obibi ya ọ mara mma mma zuru arụ o zuru m n'ụzọ mee m mma nna m osi aka elu na-aga elu naanị gị chi n'ụtụtụ naanị gị chi n'ehihie naanị gị chi na mgbe n'ọwụwa anyanwụ naanị gị chi n'ọdịda anyanwụ ezinụlọ etikọ oge mkpu ọgụ n'ụbọchị taa Chukwu ọma nara otuto ezinụlọ ebu n'aha nsọ gị elu n'ụbọchị taa onye nsọ nke Izrel na-aga mbụ n'elu anyị na-ekele gị n'ihi na ị mere anyị mma edere anyị mma site n'ọgbọ ruo n'ọgbọ n'ezinụlọ a n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị anyị na-arịọta gị ezigbo oke niile nke mmadụ site anyị na-ebere gị site na ntọala ezinụlọ ikpe mmehie mara anyị ka ọbara ọkpara Almighty Jizọs Kraịst of Nazareth sụchaba ma akwụkwọ okwu na-ezuru isi ezinụlọ a n'ebe mmehie ezinụlọ a na-ebighị ebi ruo ebighị ebi n'aha Jizọs. Otu ọbụla ka anyị na-asị gị Chukwu maka isite ata n'ụbọchị taa ndị nsọ nke igbe ka m mara na ha ewego ọnọdụ eze ndị ngozi malite were ọrụ a Chukwu ọmara ya rụọ ọgwụgwụ onye nsọ nke ụmụ Izrel rụọ ọrụ a rụọ ọgwụgwụ naanị gị na mgbe ikpeazụ ka aha nsọ gị aha nsọ gị aha nsọ gị aha nsọ bụ aha nsọ Jehova Chineke nke Abraham, Isaac and Israel naanị gị Chineke dị ndụ ka otuto na ọbụ n'elu na ọjịja mma ya adịrị mgbe ga aga na-eweta mmemme a n'isi njedebe na aha ọkpara ahụ Almighty Jesus Christ of Nazareth bụ onye nwe anyị na-eme daalụ Chineke dị ndụ na ebere n'ihi na ya mana karịa ka anyị ma n'ime karịa ka anyị rọrọ gị n'ihi na ikpuchiwe anyị n'ịdị ukwu na ebere gị n'okpuru mkpu aka gị dịka ọkụkọ kpuchiri ụmụ ya n'ike ahụ nke dị n'ọbara ọkpara Almighty Jesus Christ na arụ otuto gị Chineke na-aza ekpere gị ọkụ dị ajachi nke Ịlaịja Chineke nke ndị amụma n'ihi na imewo karịa ka anyị rịọ karịa ka anyị pụrụ ịrịọ n'ihi na ekpere ma rịọ dịka anyị na-ekpuchi ezinụlọ a n'ihe niile nke dịra n'ọbụla n'isi mmemme a n'ihi mmemme a na ọbara ọkpara Almighty Jesus Christ bụ onye nwe anyị ekele dịrị gị Chineke dị ndụ na ebere ka aha nsọ bụrụ ihe a na-ebu n'elu site n'ọgbọ ruo n'ọgbọ ọgbụgba ndụ David na ọjịja mma site n'ọgbọ ruo n'ọgbọ n'ihi na imewo karịa ka anyị rịọ na aha ọkpara ahụ Jizọs Kraịst bụ onye nwe anyị three victorious hallelujah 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 hallelujah. Amen. Surely, God's goodness and mercy shall follow us
all the days of our lives, and we shall dwell in the house of the Lord forever and ever. Amen. Praise the Lord. Hallelujah. My son took my place, died for me, and took it free. Who am I to be heard? Such a night alone. Thank you, Lord. Thank you, Father, for your love. Thank you, Father. Get ourselves in here today, be done according to your way. Guide and direct us aright in all things, Lord. Be with those who will be coming from far and beyond, Lord. Give them journey mercies. Be with those who will be running around here in today's area. Save us from every kind of danger, have an accident, O God. But at the end of this service, Lord, your name alone will be glorified. In the mighty name of Jesus Christ, we pray. Amen. God bless you. Don't even bother. This is the end of this. I bring you the glorious time of your life. You are welcome back home.
Buya imegide gị imewo ka ihere mee ha n'ihi na Chineke ajụwo ha mmadụ niile. Ọ ga-adị mma ma sị na nzọpụta Izrel si na Zayọn pụta mgbe Chineke ga-eji mee ka ndọtagha ndị ya lata, ka Jekọb tegharịa egwu ọṅụ, ka Izrel ṅụrịa ọṅụ. Ọtụtụ na ọkara na mmụọ nsọ Otu ọ dịrị na mbụ, ọ dị ugbu a, ọ ga-adịgide otu a wee ruo n'ụwa ebighị ebi. Amen. ka anyị nọrọ ala na-abụ abụ ụfọdụ.
Jesus Christ, I am an Roman Silvanus, Mata, Matofano, Ilia. Then Professor Ben, when I still like a area, all they are working, and here, oh, it's okay. This one in there, sit at Jesus Christ, from your wife. Nai geri geri pomoto panyamai Mary sitena prisoner to arrange Jesus Christ. Well, among the that I over dinner that I will Koma Mary Mary I'm never going to leave Mary to Mary. I'm never going to get never I know whatever the long and do. Jesus Christ. For your wife.